Ndị na-aba ụba amaghị Chineke. Ha nwere ike ị na-ekwu na ha bụ ndị Yeshua amụkwa ọzọ ma nọrọ n'ọkwa dị elu n'ọgbakọ ha, ma ha na Chineke adịghị na mma. Ezi nwa Chineke na-agbaghara mmehie. Mgbaghara abụghị ime ka ihe mbụ emeghị, ọ bụ inyefe ikike iji ihe ọjọọ kwụọ ihe ọjọọ. Nwa Chineke na-ekwesị ntụkwasị obi na-ahụ aka Chineke ọbụna n'ihe omume mbụ nke ndụ. Dịka Josef, ihe mbụ gị nwere ike ịbụ ihe mgbakwasị ụkwụ maka nnapụta mmadụ. Nye ndị ikpe mara na amara Chineke dị ukwuu karịa oge gị kacha njọ. Mgbe Chineke na-agbaghara, ekpukpela ihe o liri. Nye ndị merụrụ ahụ, hapụ ikike ikwughachi. Chineke ga-ede njedebe ka mma. Ụtụtụ mara mma.